Ndị ọhaneze na-ekwu na achọrọ ka a hazigharịa Naịjirịa ka onye ọbụla nọrọ na mpaghara nke ya na-edozi obodo ya na-atụzi ụtụ etiti na ka eji na-emekọ etiti ya bụ ihe onye wetara anaghị ama pasentịji ọ na-aga na-atụnye ewejere ndị Naịjirịa n'etiti ka a na-achịkọta Naịjirịa mana ka a restrọkchọrọ region dịka o si dị na gboo gboo ịkwadoro nke a ha restrọkchọrọ mmụọ nọ n'ime ha ekwensu na-akpa achịgharị ha ahụ up and down ha wepụgo mmụọ ọjọọ ahụ nọ n'ime ha ha na-ekwu gịnị ka ha na-restrọkchọ their mindset ọ dị okay. Do they want Igbo to survive? And if forsake God, the holy God, then the sinning result. All these are businessmen, equal. Uno mebi here, kebebe knows what Chineke. Without God. Here in Aristotle, money na everything, but Chineke will. Ocho use umwe atasi, block everything, everybody go to hell. Okay, many years. The man must if you want to get restructured. All these men full of iniquities, I don't know what they have in stock to restructure. Since they have denied God His glory, and God have denied them that, they will continue to suffer until they come back to Him. Odema oyama ugbu a ụmụ Igbo na-ekiri gị na mba ụwa niile ga-achọ ịmata ewe ndị ga-abịakute gị ugbu a ebe ọ bụ na ọhaneze na ndị otu dị iche iche ewe otu ndị gị na ha wee ike ịrụkọ ọrụ kịta ka Biafra anyị na-ekwu ka ọ pụtazie ihe ka ekpugbe okpueze anyị na-ekwu kpube ya nwa ya ọ dị very very simple na ọ bụrụ na ndị a na-ege ihe a kịta only marry agaghị eruzi several who are volunteers financially to crown a child. What is he going to take? Just let the truth. That's, you shall know the truth, and the truth shall set you free. When you know the truth, then your freedom has come. A blessed child all over the world. If any of Biafra will be blessed, the mother got that naked. So if you're not abroad, come to Zuzia. Only Charlie Potter. There's this government of Biafra, government of all these agitators. It's government of people who are spiritually called, given the choosing ones. The people are found. Let them come down. Support the glory of God. Make a government, this dirty government, APC and Buhari, and Kahamara that. Chineke kama. And they back will do that. They back on your again one more. If any night Anapundi Boni, Chineke order that 1 year, if any night are they restored. Other world can have their wrong. They will see the blessing. Our people don't natural doctors, so many of them in overseas, good professions. They will come back and build this nation. We have a nation that will be mightier than Japan. That have totally and us, yes. America said, yes, these are the people we have been respected, and they have come out with their life. Oya mayenji jwa makana otu niile kpọgasịrị afa pụtara ewepụ Ojukwu pụtara so ya ji ego nna ya na ihe ndị ọzọ n'ọrụ Igbo ọgụ ndị ọzọ pụtara hibegasị otu dị iche iche ewere APOB ewere masop ewegasịrị otu dị iche iche na-apụtagasị na azọ Biafra kedu otu nke ihibere ewe otu ndị mmadụ ga-abata n'ime ya kwado gị bụ nke gị wa na-edu ka e weta Biafra ihe otu na-agba bụ mgbe Ojukwu pụtara iji ọnụ ukwu ya kịta na o ji ego nna ya lụọ but this is a sacrificial lamb who have left my job in America, come back to this country, no home. All I know is just a precept. Nnamdi, for how many years? No, everybody, they rejected me. But all I know I won't do metronobu. Omu Chineke, Zimbabwe. The Ife Farafu, no nya.
na akwụgodi ya n'azụ ọ ga-emezi Igbo mma ka anyị nyegodi ebe ọ ga-ebi ebi. Jesus said it. I asked for water, I did not give me water. I asked for shelter, there was no shelter. I asked for food, nobody brought food. But the good Samaritan, they made up their mind. Say, yes, this child, when we start with him, he will give us what we want. If any what are they doing to assist God's blessing? Capacity, yes. Okononya jugodia. You make a money in Biafra. You pretend. But message, good message, goodwill was in Alabeke. From diaspora, goodwill in the service. But if any none on a deal, actually, but I chop on both on our chinek. You tell me that yes, these people are not full of witches and wizards. So, Ojuku Wezibo Madoji, the property in there, fight here. That is easy that yes. He's not happy with if a Nigerian in there. Prophet Nwoko'S use all my life. I'm not the Lamb of God, but I will make sure I will give you Biafra. But you can't Chineke can be capable. Oyama ikuturoku na Dumegwu Emeka Ojukwu bara mbọ. Ihe bụ na otu ọ nagoro mma Biafra aka na-abịa ha na ọ ka na-anụkwa ọgụ ya. Gị na dịka onye amụma ị ka na-afụ mbọ ọ na-agba n'ime mmụọ na Biafra ga-apụta n'ime mmụọ. As a spiritual child, I've told you that I am not. And I am Amerigo Naga Biafra na but let these people come and take their place. Once they ban no. Biafra no goes here. What if you put there? The moment na Ndi Igbo putakita, may announce that we have seen a light in our midst. APC get mentioned no, PDP get mentioned no. You have to bow to the glory of God. How can you forsake God's blessing? And you see now in our children would. Are they possible? Oyenso, ịgwachago anyị okwu mana ugbu a ndị na-ekiri na ndị gwara okwu ga-achọ ịmata kpọmkwem ihe a ga-eme na ka a ga-esi rute gị ma ọ bụ ndị gị na ha kpagoro iji fụ na abịakute nso ugbu a okwu a ka ekpube ya gịwa bụ onye nsọ dịka isi kwuo na Chineke zitere ka Biafra were onwe ha kedu ebe na ka a ga-esi mee nke a ozugbo rute gị ihe a na-ekwu ka ọ na-eme ozugbo ọ bụrụ na ndị Yoruba ziri ozi anụ over 30 years now. Ndị Yoruba kpọtụrụ m na Lagos si m prophet ọ bụ otu m ga-esi change ya ka pray afa m ka m zee Yoruba maka wepụta this glory. So kama m ga-adịna anyị Igbo because unu chọrọ ime ihe otu ya own test mba. I remain an Igbo child. I don't care how long it's going to take me. I'm going to take patience, but I will deliver my people. Mother, onye bịara ụwa, I want to first give you than this gift. That is why I cannot take my profession from America. Na negi arụ. Otu na-ese eriri, people don't know. For all these years, since 1985 to date, except Brahma de Tom, ndị Chineke, njikwara ngwọrụ n'ebe nọ, just of recent. Nnamdi Kanu, ọ hụrụ the gift in me, but ọ chọzi igwu 419, ka ọ sịzie na ọnyawa ka Chineke nyere the crown. It's not possible now. But I don't know ndị si n'ụlọ bụ ndị ozine. Ụbanụ ndị anụ asị na ha na-eche Biafra. Ụwa prophet, kelee onye kpụ okpueze ụwa niile, kelee onye ji the light, kelee onye ji the holiness. Ọ ife ndị a ka na ndị mmụọ na-arụtụ aka si before. We have sent you with the crowning. You have fought the battle and you have won. I've defeated Nigeria spiritually. Akrom ha war hanala. All the past and present presidents.
emego m fife mmụọ dị suppose ime so that ka Igbo nwere nwa but Igbo anọdụ na-akpagharị ka achara n'ụha. They don't even know what they want. Very shameful. Now this guy, our people na abroad. 2-3 people. After all, they're going in a house from an IPOB. Where did he end? Totaban he go from radio station. Uche my phone and they used to be all this radio of California. Keru opera na Igbo. Na Igbo can go zibi. Father, they didn't come from London. They join their prophet to work ever. Come on, they are serious for Biafra and take the risk in an email. I'm not able to stay in radio station now. Mugu stand on the Nasi, hey, Biafra is talking. Get a they are brainwashed. Haman Kahachachi. They IPOB was in Nantikabi is our Messiah. When Pharaoh and Moses Quatara, did Moses run for Pharaoh? Moses stand firm and defeated Pharaoh. Warfare. So, God not underground. Now they touch. They use phone. They now say, stay at home. Command and rule. Without referendum. I am a quick. Potano Biafra. Prophet Nwoko'S is speaking to the world. Different whatever. What about the government of Nigeria? What about the senators? Because I stand by the truth and the truth shall set us free. The boy were also often a jacker na pariwa because onye Chineke nyere ngozi ọ dị ụtọranya. Koro onye ga stand ma Chineke ekwubeghị. You can never deceive God now. Igbo, I am available to share this glory. He tried in 3 months' time. You will see Biafra. He tried in a month's time. You will see. But obey the commandment of God. Chineke sigi, newa noa, unu lebere anya. Kangozi ya buli unelu. Uno simba. Na ugwanyi na nenu gweba genyu nuri. Abaya ka onacho. Government will take all in here. Keberenkia. Where peanut. Nyendone. Nke forana. Sini hane jie mezu. Uzane mezu. Afufu na ebe nile. Umi bana na pagari ya wheelbarrow ebe nile. Onye gacha school onwe ifo na eme. Ono sim na blessing nkwa ni n'Enugu will save Igbo nation. Under the control of APC government. Beacon. Umu Igbo. Ebe ọ bụ n'ụlọ. Ugwu anyị nọ na PDP. I'm not going all APC with government. Nigeria. APC with Nigeria. Ugwani. I want to go get Buhari as a mature. You will obey. And I go to time. The 10. I want to put money saying or he will stand up. See, financially, let me back up this child and let this glory be shown to the world. At this age, this government of Biafra, I want even to relax and rest. I've used all my life to fight for this battle. Eventually, now. Jehovah will give me somebody that will be on the throne again. Okay. To deliver his people. Since we put the glory. You are the Prime Minister of Biafra nation. Chineke waraka keoria above our government of IPOB, above government of Waziri. Ndi anine hamadiri ha na eme except me. Chineke na Muhammad. Because blood hana powerful. They will all be probed. Let me tell you the truth. They are all going to be probed for the sake of innocent people. How we should mana heji mama heji egbe one ndị ha gburu all ndị mmadụ all ndị army na egbu. When God did not send you a gaba, what do you expect to get? Mozi ga ahora iti uraka mpuli ya nishi keri feature na na ganozo. When Micah told Ahab, you will go to war, you will not come back. Was it not a prophecy and it came to pass?
But Ahab did not believe it. He relied on the Baal prophets. But Tanyamama na Gua Umibo. Ngozunu Nanakuru. Yawarian. We'll try in a month's time and available. Let us move forward. Let's forget about 2019 and 2023. I just call on do it here. I gave with Igbo president. In short, any nation that is blind, this is what they get. Kaina Pechia Amma. Ikwu n'okwu 2019 na-abịa oge a ga-atụle aka ịhọpụta ọkwa ọchịchị. Ọ bụrụ na ndị Igbo ejikọ aka na-akpọkwa ugbu a ka a bịa kpue ego okwu ka ị bụrụ onye ndu ndị Biafra ga-achị Biafra